ụmụnne m, ana m ekene unu, ana m asị ụtụtụ ọma ka ọ mara onye ọbụla mma, ka onye nwaanyị gọzie anyị ncha niile, onye ọbụla dị ndụ taa na-eku ume na nke ọbụla ọ na-eme. Ụtụtụ a enwe ife mmego n'oyibo nchọ ka nkọwa n'Igbo ka o wee nyere ndị be anyị aka, ndị na-agbagharị a na-eje ekpere eje nke ọzọ. Enweghị ọtụtụ ozi ọma nziri, nwee ọtụtụ egwu ntiri ka e wee zọpụta mkpụrụ obi ndị na-efu efu, ndị a na-edeceive in one way or the other. Na ụdị na a na-eme ekpere na onwe ndị nwere mkpa ha na-agbagharị, ma nke ndị ọchịchị ji aka ha wee mebe. Afụfụ mmadụ ji aka ya wee metara onwe ya, ife niile abụmọnụ mmadụ ji aka ewetara onwe ya. Onye jere anụ na ekpere, ife ọzọ ya agwụ ya bụ nọọ ndị nna nna ha na-eme. Agwara ya weta nke a, asị eweta nke ọzọ. Otu nwaanyị ji wee bịakwute m wee na-ekpesa ife agwara ya weta ebe a na-eme ekpere. M wee jụba ife, o wee gụba na nwa ya na-aṅụta mmanya. O wee chọọ ka anapụta nwa ya na-ịṅụ mmanya. O wee jekwuo onye si na onye ekpere, o wee gwa ife ndị ọ ya eweta. O wee si eweta milk, nye weta milk dọzin na abụọ, nye weta nnu, nye weta mmanụ, nye weta ego, nye weta juice a na-aṅụ aṅụ, weta malt 2 crates. Ife ndị a bụ ife anyị eji wee mee ekpere. M wee na-ajụ, mmụọ nsọ ọ na-aṅụ juice, mmụọ nsọ ọ na-aṅụ milk? Ọ ya ekwu na ife ndị a kọrọ ya n'ụlọ. Ọtụtụ ndị, ife m na-achọ ịgwa ndị mmadụ bụ na ndị dibịa anọghọzi n'ụlọ akịrịka. Ọtụtụ n'ime ha nọzi n'ụlọ ekpere, ha anọghọzi n'ime ọfịa. Ife niile a na-eme taa bụ onye debere isi ya ka a na-asa. Ana m ezi ozi amtụ ka m wee gbazie elu gị, a mara okwu Chineke na-edufe ndị mmadụ. Ịfụ ebe ndị otu nzuzo ma ọ bụ ndị na-eji ụmụ mmadụ eme alụ in the name of ụlọ ekpere, ịfụ ebe ha na-eme ife, ịfụra n'ebe mmụọ Chukwu nọ. Ọ bụ na ị bụ onye obi ya dị ọcha, mmadụ ama ngwa gị, maka ihe enwe udo nke mkpụrụ obi. Ọ ya dị ka obi ga ebe agbalụ mmiri. Mana tata ọtụtụ ife ka a na-agwa ndị mmadụ. Ijere a na-asị gị nọọ ndị nna nna ha mee, nọọ ndị nna nna ha na ose na be gị. Asịrọ m na ife adịghị so onwe ezinụlọ ya eji fụ ebe efebụla alụsị, fụ ebe enyi mmadụ na ndụ wee hiwe alụsị. Ife a na-eme, mana ọ bụrụ ọzọ otu esi agụ ya ka egwu taa emere ana. Ife eji ebu ndị nna nna ha ebubo abụ maka na ha nọrọ ya ka ha kwuru ọnụ ha. Mana ana m agwa gị na ife ndị nna nna ha merụ, anyị ekpochaghị ọtụtụ n'ime ha, na ife anyị na-eme taa karịrị ka esi akwafu ọbara. Ife gbasara nwoke dine nwoke, nwaanyị edine nwaanyị, anyị na-anụ ya n'ọgbọ anyị maka ndị nna nna ahụ emechara ya. Anyị nụrụ ya na Sodoma na Gomora, anyị nụrụ ya n'aka aka ọ n'akwụkwọ nsọ. Mana tata ọzọ ife eji ya n'aka. Nwunye mmadụ ịgba n'iro, ọ ife eji ya na, mana ife na-abụba arụ ka ọ bụ na mgbe mbụ. Ife na-akọwa ụmụnne m bụ, ijere a na-ekpere asị gị weta nke a, weta nke a, weta nke a. Ọ bụrụ ife ahụ ị na-eweta bụ ebe nsogbu gị si. Ebe nsogbu gị si na iwetabere obi gị wee nye Chukwu. Chukwu si, nwa m nye m obi gị. Were obi gị wee nye Chukwu. Nọ nke a bụ nke ya aka wee mịta mkpụrụ. Nsogbu niile ị nwere abụrụ sọsọ na be nna gị ma ọ be nne gị ma ọ na nọ. Were obi gị, maka ọtụtụ ndị na-ekporo aja asị gị kpota aja dị bụ unu weta nke a. Ụfọdụ ekpogide na aja kpọọ ofu tipa aja, mbize na-emekwuzi na be ha ife na-ebe nka na-ebe. Ka ị esi na-ekporo aja na-ekpoje mana inyepụrụ Chineke obi gị. Blessed are those who are pure in heart. Ndị dị umeala n'obi, ndị dị ọcha n'obi. Proverbs 23:26, ọzọ nwa m nye m obi gị. Obi ka Chineke chọrọ. Ọtụtụ ndị ekpuru n'aja kpoje mana ha nọ n'ilo, ha nọ n'asị, ha nọ n'asịrị, ha nọ n'anya ọkụ, ha na-ezu ori, ọ na-akwa iko, ọ na-eme ọtụtụ arụ dị iche iche, mana o kpuru n'aja nwantịpa aja kpoje ebe a na-eme ekpere. Ụfọdụ ka enyego mmanụ 1 bọtụl ha ṅụọ, ife na-ebe nka na-eberịtọ. Kedu ife m na-akọwa? Were obi gị wee nye Chukwu. Ọ bụ ha na Jizọs bata gị n'ime, mmụọ nsọ were ọnọdụ n'ime gị. 2 Corinthians 3:17 sị na ọ bụrụ ha na mmụọ nsọ nọ gị n'ime, na nwere onwe ya bụ nke gị. There is freedom where Holy Spirit dwells. Ife nji mee ife a n'oyibo na-emekwa ya n'Igbo bụ maka ndị nne na ndị nna, ndị okenye aka na-asa isi, aka na-eri mugu n'ime obodo. Were ozi a zigaru nne gị ka o gee ya ọfụma. Etinye m ya n'egwu, etigo m ya n'egwu nke a na-akpọ ike si n'elu. Agba nke mbụ, agba nke ịbụọ, agba nke ịtọ, agba nke ịnọ, tikwuo nke ọfụ a na-akpọ atụ n'egwu. Ife niile ka m ka na-ekwurịtọ, imirikiti na anụ ya, mana one ma one ka a na-azọpụta. Onye kwetaranụ, ikweta nabata Jizọs, enye gị ikikere ịbụ nwa Chineke. So ejezina ka egbusi osisi dị na kọmpaụndụ na egbukpọ ndị dọọ ma kwatusi osisi dịbagoro bifo ife na-eme gị wee bido. Egburu ha nchadebe n'ala, ikporo aja kpoje, asị gị na-agọzi aja na ife na-eme gị ebigo. Ọya problem, nsogbu niile agwụ, nsogbu ụwa ada agwụ agwụ. O nweghị ka ọ ya bụ inye Chineke. Ebe a ka Chukwu ya ebido ịrụ ọrụ na ndụ gị.
ife Chineke bata gị n'ime, o metụ ebe ị na-azụ ahịa, o metụ ebe ibi, o metụ onye ọbụla gbara okirikiri, maka ebe ọ na ife dị ọchịchị na-enyefe ebe ahụ. Ana m ezi ozi a ka o nwee ike gbaziere anyị, maka onye ọ na-enyere ụbụrụ kwesịrị inwe akọ na uche. To whom brain is given, common sense is expected. Ekwesịna ka a na-edufe gị ụzọ. The presence of God is important in your life. Moses sị, ọ bụrụ na i soro anyị je, ịma na o nwere ebe anyị na-eje. Ọ ife ọ gwara Chukwu nna. Unless your presence go with us, we are going nowhere. The presence of God is important in your life. Very, very necessary. Ọ batara na ifu na ife dị iche adị. The difference is clear. So ekwesịna ka a na-edufe gị ụzọ a mara okwu Chineke. Okwu Chineke na-atọ n'agbụ. Okwu Chineke na-enye ngọzi. Okwu Chineke na-enye nzọpụta. Okwu Chineke na-agwọ ọrịa. All this word, ya ka ị na-edi. Rapụzie ụmụ arụsị ọgbara ọfụ ha na-efe. Asị gị weta nke a, weta nke a, weta ngwongwo eji eme ekpere karịa ebe niile. Ịbịa ka a na-emedịrị gị ekpere, gịnị mee gị n'ọnụ, gịnị mee gị n'ikpere? Mebegodu ekpere, gbagodu mbọ gị na chi gị kpabagodu. Onye ọbụla bụ onye Chineke kere nwere access to God. Ife ya adazi achọzi ebe man of God nọ, onye nke dị sinsi abụ ka okwu bie okwu n'isi gị dịka Eli kwu n'isi Hana. So that you decree a word, okwu bie okwu n'isi gị, ekpere gị ahụ ewelulu ọsịsọ, ma ọ bụrụ na o nwee ife na-egbochi ya. Mana ịdị ha n'ọcha n'obi, o nwere ife ya egbochi ekpere gị. Free heart and the free spirit. Ọ bụrụ mmadụ ilo na-asị ju na family, asị na a na-eme deliverance, a na-eme ekpere, ilo na-asị akpakọrọ ebe niile. Ọ bụrụ na ọ ya amasị gị, ije subscribe our God's Agenda TV. Ị ya afụ ma message over my dead body, maka mgbaghalụ, full talk less and pray more, maka ekpere. So now you have to win the battle. The battle is won already. Not to maintain it on your knees. Jesus won the battle for us. So merigoro anyị, not meri aka anyị ada echekwa. Iwere ikpere na gị na chi gị a na-akpa. Ejezina debe isi gị awere ọbara kwụcha aka ebie gị n'isi. Enwekwa ndị bụ ezigbo ya. Mana igwe agwara ọgwa karịsị. Aka enwe abago n'ofe. Anyị amụrọzi nke bụ aka mmadụ. So ya ka m ji wee na-eme ife a n'ụtụtụ a. Ka o were gbazielu ndị mmadụ, maka ndị na-enene meseji anyị, ndị na-ege egwu, ndị na-ene ife ejije anyị na-eme, ka ha nwee ike na-esonyere anyị. God's Agenda TV. Anyị na-ekene ndị na-eso anyị, na-ekenekwa ndị ka ya sọskraịbụrụ anyị. Metụ aka na notification button ka ọ ya bụ ife ọbụla anyị na-eme, ka o nwee ike ị na-enweta the notification. Ife ọbụla anyị tinyere, ị nwee ike na-enweta ya kwa izu ụka ọbụla. Ma Bible study anyị ebido ife niile a ka ndị mmadụ nwee ike na-esonye, ka e wee zọpụta mkpụrụ obi na-ana n'iyi. Ana m ekene unu ncha niile na ntị unu ge, na-ekene ndị ya agbasa ozi ya na-ayọ Chineke ka ọ gọzie ife ọna dị mma nke ị na-eme, ka ọ mịta mkpụrụ, ka ọ ya bụ oge ikpeazụ ka enigwe ghara akwa na gị, ka a ghara achọ na gị achọ, ka ekwensu ghara ajụ na gị, imechara bịa ebe a. Ka anyị chara ụnụ ndị amụma ụgha, ka Chineke nwee ike gbaziela anyị ụzọ, ka anyị chọba na ike dị n'okwu Chineke, rapụzie ife ndị a na-afụ anya. Okwukwe anyị kwesịrị ịbụ n'okwu Chineke ka ọ ya gbanye mgbọrọgwụ. Ka Chukwu gọzie unu, gọzie ife ọbụla na-eme, gọzie ife ọbụla bụ nke unu bikwasara aka, ka ha ncha na-aga n'iru. Ebe ọbụla ị zọrọ ụkwụ, ya bụrụ oke nke gị, n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Afa m bụ Brother Paul Chigbo. Ka emesịa.